nwaanyị wee sị na mgbe ya jebele obodo oyibo na ya kpọgotere obodo oyibo na kịta onwe opportunity ije obodo oyibo na o kwesịrị ịkpọkọta ịnyanwụ obodo oyibo. So ọkwanye ahụ mgbe ha na-agazi na-ekpe na-anụ ka nwaanyị afụrụ na ochenji chogo afịa wee na-akwado ije obodo oyibo wee jụbịa, mana ọ sị na ife nwaanyị afụrụ adugovios na ya na-akwado ije obodo oyibo na ya ma ngọnwụzi ya wee sị ya yes and na o so n'ife ya ji chọ ka ọ gbasa anya ka ya jebele onwe. Nwaanyị a wee sị ya na nke a ama mmeo. In fact na ya gba mgbasị ya na mgbe ya jebele obodo oyibo na ya kpọgotere obodo oyibo lụọ kịta ka ọ chọọ ije obodo oyibo wee chọọ ka ọ gbasa anya na nke a ama mme. Isaida na o jebele obodo oyibo lụọ nweta akwụkwọ kpọgotefe ọ na ọ nọ Naija fana aba nọrọ Naija na ọ bụrụ na o merie n'obodo ọbụla o jere ya chere enyeche ọbụla o tinyere afafe ịkpọgotefe na ya ga-ede akwụkwọ wit dọkụmenti niile obodo fasi ji wee panatia sendị ala obodo afọ febukweli ebe ọbụla ọ nọ bụ n'etie. Akwa ifugo and ọ ga-emenwe maka na ị nwere ike ide akwụkwọ to onye ọbụla n'obodo oyibo ma ị ga-achọ ife ma ọ zuru oshi ma ọ mee anything depending because ọ ife di emere wee bunete nwunye. Ọkwa ifugo na ife dole abụ igbo obodo ọ na-eje mana obodo ọ nọ na ya o dere akwụkwọ ha ebido investigation. That is it. Wee bụzalụ mgbe ịsịla asị chenjie ụmụ ife nchenji ka ị wee mee ha ị na-aghọta ebe m na-eje. Enyi nwoke wee sị m na ya chọọ ka ya saa aka o na nwoke enunwa gwara anyị ihe anya wee chọọ ka ya saa aka because na ọ bụrụ na ọ bata obodo afọ weta afịa ịghọta na ifefa chọrọ imewo ịmagolo visitation from visitation ekpele ịmagolo ụdị ife anwa edeta ụdị akwụkwọ afọ na ọ ga-emekwa nyanwa affect ya wee sị ka ya saa aka na ya chọrọzi ime because na ya chọrọ nyatasị afụfụ mmadụ abịa tinye na nsogbu ọ bụgodu na ama mbunie na ọ bago na rekọd ya ọ bụgodu ịmagolo ọ ga-emebili ife na ya chọrọ. Akwa ifugo ọka edobego nke afọ n'akụkụ na agba m n'ọdụ mkpa na ụfọdụ ndị mmadụ ga-amụta ife na ya mana ọ bụrụ ya bụ ife dị m mkpa nji wee kọba akụkọ. Ife dị m mkpa nji wee kọba akụkọ bụ ihe anụnwa nwoke a mere ka ọ na Naija ọdụmma kedu ife o ji wee mee nye. Ama m na etu m kwuru eketa ụfọdụ ga-asị kedu ihe o jiri ga-eme yes na o meli ọfụma yes na ihe o kwesịrị ime ka ọ taa anya afụfụ ka o mee nke a. Amụrụ m onye ọbụla na uche mana uche wa akpa onye ọbụla nyalụ nke ya na-aga mbụlụ that guy nga akpọnata nwaanyị afọ. I will not do that. Why would I do that? Hapụcha maka nsogbu nwaanyị a butere na mana ewere gogodu na ọma mbutele gị nsogbu amụrụ m ife ụmụ nwoke fọrọ na like I don't know but ọ bụrụ m ga-ahapụ nwaanyị afọ weta ụmụaka afọ na abụ and they continue my life. Yes, ọsọ m olingo mgbaba ọsọ m akwụna mgbaba ọsọ m nchigogo ụkwụ n'elu nchitu ụkwụ n'ala etu ọbụla osisi m mbibe ndụ m o ji nwayọ taba afụfụ dọlụ nje. It's not like na agasị m kwụọ child support banaka ụdị akụkọ afọ ọkwa sọsọ maka ome mbọlụ ka iji wee chee ka ime nwaanyị ajọ ife wee bunetie kịta ya bụ chen ji unu na-abụ. Yes, ya bụ chen ji unu na regardless na chen ji unu na-abụ ihe ahapụ nwaanyị ka ọ zụọlụ gị ụmụaka tosie fa achọba nnafa ụmụaka anụnwa amagolo onye bụ from the day amụrụ fa you were there for them, they know you. Ụmụaka agbara ala ife they will start looking for you. Kedu ife na-achọ ọkwanụ ka afụtasịa ka mgboji wee too enwe n'isi na mgbe atụgo gị n'isi na enyi nwoke achọrọzi ịkpọta gị even enyi nwoke agwabekwa ya na ya ma mkpọtasị ya mana ọ na-agwa m sị m nne na ya ga-ese aka na ya ga-just block ọ dị ka anyị na ya chọrọ. Kedu onye ọ ga-abụlụ ka ọ chọọ? Kedu onye ọ ga-abụlụ ka ọ chọọ? Ọ bụrụ na ịhapụ this woman kịta na idili ya bụ iwo dị enyi very well ihe a na-akọ kịta ama nkọzi ya ọ bụrụ m sef anadịbe ekwu maka gị ma ije obodo oyibo na ọka ịnata you move on like a man. You move on. Na-enwenu ndidi na-echenu na echiche na-ajụgbu wele eli o. Uche m ka m na-ekwukwa o nwere ike mmadụ na gị mma you can say your mind like egbu n'ime egbu atọ na atọ like I am saying my mind like ụdị mmadụ m nwere ife nji eme
o nwere ife njem eziokwu na ndị mmadụ si na omembọlụ abụrụ ajọ ife, mana to me mgbe ụfọdụ ọ bụ ajọ ife, maka to me ife abụrụ omembọlụ. Igbulu onwe gị mma n'ụkwụ, yes, I female. Iwere ọdụ so onwe gị n'ụkwụ, yes, I female. Ọ bụrụ na ịhapụ nwaanyị a kịta bibe ndụ gị gbaba mbọ ka nwoke, bifo nwaanyị a ga-eji malụ ịnọzi obodo ọzọ, bifo nwaanyị a ga-eji malụ maybe ị nọ Naija doing well, before nwaanyị a ga-eji malụ you have moved on, even remarried, yes, even nweta nwaanyị ọzọ sef mụbụ ụmụaka, move on with your life. Why will you do that? Ka ime enye ka ọ fụ onye ụfụ ka ịbọ nwaanyị odogoro anya dat ọlọvụrụzi gị, nwaanyị odogoro anya dat onwe gị enyi nwoke ọzọ, nwaanyị odogoro anya dat she's ready to move on. Ọ nọọ ilugu na made in China ya na ịma mma na nwaanyị afọ achọrọzi gị. Ijebe eme onwe gịnị? Gwa m isi ihe a ime kịta. Nwaanyị ajụgo na ọma divorce gị, yes, ị nwere ike divorce ya still jebele onwe gị, mana ihe o kwuru ọ sị na ọ ga-eme, nwere onye ọbụla ga-alike inyere gị aka bịa obodo oyibo, lesi iji aka gị wangụlọ jebe obodo oyibo, wichi ma akwụdo ebe nsọ gị nọrọ, nwaanyị achọkwa ime gị ihe because ọ gwa gị anya ọma ife dona ya, it can still get at you. Like, why will you do that? Na-echekwanụ na ife echewala eme. Mgbe ụfọdụ dị ife ụfọdụ maka ife ị ga-enweta na ya, mgbe ụfọdụ dị ife ụfọdụ maka na ị mara echi, mgbe ụfọdụ dị ife ụfọdụ just for the kids. Yes, ọ bụrụ na ịbụ ụmụ gị n'uche, ịma mma ife anyị mere. Ọ bụrụ na ụmụaka fụ na ịvalụ fa, ịma mma ife anyị mere. Izugo fa na Naija, fa amagolo ife jebe obodo oyibo, fa nọchazi na school, fa ịrapụrụ ha gụọ akwụkwọ, sọsọ nke afọ is enough for you. Iwe ajọkakwanụnụ, iwe ajọkanụ, mana mgbe ụfọdụ na-eche na eche. This guy wee sị m na ama mmezọbalụlụ na-ajụ kedu ife unu uche, ọnya gaa n'iru, ọnya gara na decide go ama nka n'iru. Akwa ifu gị ọ gwụsịkwa nụkọra m n'ọnụ, atụọla ọmalụ ọmalụ, atụọla ofeke ofenye isi n'ọfịa. Ife a bụ uche m ka m kwuru. M nwere ike ife nkwulu ama ndị gị mma, ikwuo nke gị na comment section ka ndị ọzọ wee were wee mụta ife. Dịbe anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.